ife a bụ ife mere eme. Onye a bụ nwa dibịa gbapuo ntị ghee isi eghe na-deceive the gullible. Ije na fan page ye na Facebook we na WhatsApp we ndị mmadụ eju na-asị ya daddy onye ama prophet bịa come and do this thing for us. I want a family problem. Nothing like family problem. You have a problem, man. I go create you. This man bụ nwa dibịa na-eri ego ochie moto. Now, nwere ya mana the reason why o ji eri ego a kịta bụ gịnị na o nwere ndị o ji wee chụsị aja. Ihe a bụ si mmadụ o ziri enyi na ndụ gbapuo ntị ghee isi eghe guy man. Aka akpara eze gị udele ọ ga-egwu mmụọ chiri ọzọ. Biko watch ya video ọzọ kịta ndị mmadụ asị na J-Pack na-egwu too much. Ngwana enyi ebe a na unu na-eme J-Pack impress. No, unu na-eme J-Pack oppress. Abịa na awụ ego dịka ọ na m aha agbazi mbọ na-ajụzikwa ọkwa ihe nna nna anyị ha kwuru si na aka aja na-ebute ọrụ mmanụ ọkwa nya ka a na-ekwu n'ife a na-awụnye ego enu ọ kakwa mma o because na my boss bụ legend interior ekwuo na-egwuo sị na ị na-awụnye ego enu make sure na wanye na ihe na-arụ. Yes, make sure na wanye na gịnị ihe na-arụ. Ọ bụrụ nke ị na-awụnye ego enu ị na-eme anyị oppress nke abụọ oppressor. Watch ya many billionaire na-awụnye ego enu taa anyị ma factory ha mana ya mana ụmụazị ọgbara ọfụ a adọsa ga-egbutuo pantị n'ike ada awụnye ego enu yo man ya ha ihe a na-arụ. Nke a bụzi be odogwu. Yes, maka ụmụazị na-akpọ ndị odogwu na ọ dị ọ bịarụgasị ụlọ gbaa plọt ọ na-eme ihe ego. Ọ dịkwa mma mana ka a maa n'ebe ihe ego a si apụta na under 3 months abụnye na 1 dekin under 3 months again ebidokwa 4 dekin na-ajụ sị ọsọ unu ka ha bụdịrị ego a nwere na-eketa akpọpụta ya eketa ipu ya akwa su iyi ọkụ ọ na-agba kata. Ndị na-eje eje ndị na-ala ala kwa akọrọ n'egwu ụwa bụ ndị na-eje eje ndị na-ala ala efere kịta were ụwa small n'ụwa nke a ị na-ekwuru onwe gị were ụwa small ọkụkọ a na oge ndị na-agwọrọ ọgwụ ebe ka ha nọ. Ndị niile agwọrọ ọgwụ ebezi ka ha nọ anyị na-etinyere mmiri etu esi esu ọga ha ọkụ na-agaghị esu ndị na-agwọrọ ọgwụ ọkụ jip kwuru jip efere gị na ka bụ evidence with solution. Enweta evidence enweta solution eji emegide eji ememele ya bụ ihe su iyi ọkụ ụlọ na-agba kata millions of ndị na-ewetara ego eji wee chụọ aja ọnya nwade ihe a ọ dị aja ị na-achụrụ achụ ọnya bụ dis 2 dekida na moto dị ebe a esu iyi ọkụ na-agba kata ma Rolls Phantom ndị mmadụ goro ama because afọ evidence afọ ebe ejisiri ndị mmadụ n'ala fụ ebe ejisiri ndị mmadụ wee mee foundation. Were na ụwa dị ka esi eche na ụwa bụ ụwa Chukwu ka anyị were wa na-ame dende ha jụ si mbara ka ha ripụ ọsọ ka nkịta mgbanị ọrụ dị ka onye si n'ime ọnụ ewi were spid gbabara ọnụ ewi tụtụrụ mma ja aka ọrụ ya bụ ịda agbapụ update asị nga eme na nzuzu ịchọrọ izuzu ịchọrọ ịkakwuo our own bụ ise ịkakwugide ebupụta onwe gị n'ihu mba ụwa anya were gị China ị chọọ yara nwunye mmadụ jee ya asị gara na nwunye mmadụ bọzọ bụ na enwutere gị anyị agba gị vidio ị ga viral ahụ ị chọrọ ịga bifo nekwa TV Igbo odogwu nekwa palọ mgbe ahụ na-abacha ịbata ebe a bifo bezon ndị jere eje a sị na na-akpọchi ụzọ kpọchisie geeti abajọ ekere afa gị ebe onye ị gafere kịta azị ndị na-ara akpọchibido geeti na ha nwabazi emunye ọkụ na-agba kata ụwa bụ ndị na-eje eje ndị na-ala ala ụwa bụ ndị na-eje eje ndị na-ala ala na anụgo ụwa bụ ndị na-eje eje ndị na-ana ọchụwa n'ike na ana n'ike n'ezie ụmụazị ahịa a na-ayago give away data gị nyere ha aka ejo ha beghị ka ha bata na geeti gị be gị ejo ama ha na ị nwere hidden agenda
ọzọ ha wajizi fuel nyere gị aka sugosi ụlọ gị esugo. Hey, onye dị n'ụwa a agbara ọkụ ọnwụọ pee ọha ọkụ mmụọ ka na-ejere onwe izigo na ọkụ mmụọ adịghị a ga-ekeretiri gị ọkụ nke gị special ọgba gị jaja kwụba aka gị ọtọ ịjụrụ ajụ nkwu ogwe si na JPAC a na-ekwuga biko